N'ihi ya bụ ndụmọdụ na ntụziaka nke aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-enye ndị mmadụ ka ha pụtaka n'ihe wee makụọ ụlọ akwụkwọ dịgasị iche iche iji wee nye aka na-agbatakwa osi enyemaka ịkwalite ezi ọnọdụ agụmakwụkwọ na steeti a ka Chief Ikenna Okafọ ji nọrọ n'ọdị nso a wee ruo nnọọ agadaga ụlọ ebe obibi ụmụ nwaanyị ga na-ebisi n'ime ụlọ akwụkwọ ha fee n'aka ụlọ akwụkwọ Community Secondary School Akweze nke n'okpuru ọchịchị ime obodo Anọcha ma gakwuzie n'iru doziere ụlọ enu abụọ ebe nke a ga na-anọ na-agụ akwụkwọ nwekwuziri ngalaba ebe a na-eme nyocha nakwa ebe a na-amụgasị maka ihe dịgasị iche iche gbasoro igwe omenta emimo ka Ngozi Obileri site na Akweze kọtọpụrụ gị akụkọ a. Ihe ndị pụtara ihe Chief Okafọ rụpụtara gụnyere ịrụ ụlọ ebe obibi nke ụmụ nwanyị, imezigharị nnukwu ụlọ elu abụọ dị na ya bụ ụlọ akwụkwọ, ya nakwa ịtọ ntọala ibido ịrụ ebe ụmụ nwoke ga-ebi na ya bụ ụlọ akwụkwọ, ya nakwa ịrụ ọtụtụ ihe dịgasị iche iche na Peter University nke o sitere na foundation ya bụ Ikwu Abụọ Foundation wee rụọ, ya na ịrụ ebe a na-akụzi ihe gbasara ịgbasa ozi n'ikuku nke bekee kpọrọ Information Communication Technology, ya na ebe a na-enyochagasị ihe na ụlọ akwụkwọ St. Dominic Saviour Seminary nke dị n'Akpụ, ya na inyekwa ndị mahadum Nnamdi Azikiwe University $1,000,000 iji wee kwado nwanne ya nwoke bụ ọkammụta Charles Esimone nke bụ onye isi ya bụ ụlọ akwụkwọ, ya nakwa ibunye ndị ABS igwe ọkụ na-enye ọkụ n'ọtụtụ ọrụ ebere dịgasị iche iche ọ rụgara. N'okwu ya na ya bụ mmemme ka onye na-anọchite anya ọgbọnta vote Anọcha njikọ Kadunukọfịa n'ụlọ omebe iwu nke dị n'Abuja bụ Maazị Dozie Nwankwọ kọwara na ụdị ihe ahụ bụ ụdị ihe ndị nwere ego na Anambra ga-etinye anya ime, ma kọwakwa na agụmakwụkwọ bụ nnọọ ọkpụrụkpụ ihe na-akwado mmepe n'obodo nke ekwesịrị itinye anya n'ime ya nke ọma. Na ịza ajụjụ ọnụ ka onye na-anọchite anya ọgbọnta vote Idemmili North ụlọ omebe iwu nke nta dị na Anambra steeti bụ Maazị Ifeanyị Chiekwe na onye ji ọkwa onye isi ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anọcha bụ Chief Gerald Ọzọ, ndị toro nnọọ ya bụ Chief Okafọ maka ihe o mere ọkachasị n'ihe gbasara agụmakwụkwọ, kọwara na atụmatụ ahụ Gọvanọ Soludo wepụtara nke bụ onye ọbụla ji ego iwere otu ụlọ akwụkwọ ma na-elekọta anya bụ otu nzọpụ ụkwụ ga-enye aka ịkwalite ọnọdụ agụmakwụkwọ na steeti a, ma kpọkuzie ndị niile nwere ihe eji enyere ndụ aka ka ha nere nzọmụkwụ Chief Okafọ site n'ime ka ọnọdụ agụmakwụkwọ bụrụ ihe a kwalitere na be ha dịgasị iche iche. Ya bụ onye rụziri ihe ndị a niile bụ Chief Okafọ kwenwere nkwa ime Community Secondary School Akweze ka ọ bụrụ otu n'ime ụlọ akwụkwọ kachasị ụlọ akwụkwọ nọ nso a. Ọ doziri ụmụntakịrị niile bụ ndị Akweze ka ha gụsịa akwụkwọ ike, kwee ha nkwa na onweghị ihe ga-abụrụ ha ọgbata uhie na njem ịgụ akwụkwọ ha. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya wee gbaa egwu nke ụmụntakịrị na-agụ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ gbara, ebe onye isi ọdịnala nke Akweze bụ Igwe Christopher Okpala na onye isi ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe bụ Prọfesọ Esimone na ọtụtụ ndị dịgasị iche iche eji ọkwụkwa agba izu bụ ndị bịara na ya. Site na Community Secondary School nke dị na Akweze, abụ m Ngozi Obileri.